ndị be anyị ndewokwanụ. Ọ ka bụkwa mụ nwa Amalinze jeje azị onye nweta akụkọ ozi nke unu. Anyị ka na-agakwa n'ihu na ihe gbasara mmemme nnwere onwe Amerịka nke afọ 2019 ya bụ American Independence 2019 nke a bụ nkeji abụọ ya. Anyị na ndị otu ọchịchị ndị Igbo ya bụ ndị otu Igbo Union ka na-akparịta ụbụbọ. Nna biko ahụrụ na ọ nwere ndị gbara gị gburugburu. Mmemme a bụ ndị Igbo na-eme ya. Ama na ndị mba ọzọ bịara anyị, mana asịkwuwe ọ ịkwalite asụsụ na omenala Igbo. Nwokorobịa mgbe ọ na-ekwu okwu ayọrọ m ya biko ya sụọ n'Igbo. Ọ sị m mba na ndị mba ọzọ na ya. Kedu ka anyị ga-esi wulitezi asụsụ Igbo? Kedu ka ndị be anyị ga-esi wee kwụrụ? Biko zamụ nke a. Nwanne nwoke onye nọ n'aka ekpewo Chief James Ụja ya PRO Igbo Union, onye nọ n'akụkụ nwanne nwoke the second vice founding chairman People's Club, onye nke ọzọ nọ n'akụkụ yu akwa blue Usa Victor Anyanwụ secretary ndị Igbo, and onye nọ n'akụkụ nke ọzọ Ujiake Nwagwu. Ndị ahụ ndị na-akwado ibe anyị na-eme, mana ibe ịjụ mụ anyị na-agba mbọ ka anyị na-eweta asụsụ Igbo. Ịma ọ na-afịa ahụ ịsakọta Igbo sụọ oyibo, mana anyị na-aṅụ oke anyị ma ihe na-agwa ndị mmadụ anyị ga-agba mbọ jisie ike wee na-asụ Igbo na anyị na-ekwu ka anyị maa vọọdụ na-etinye oyibo, maka ndị ọzọ ma ndị Yoruba ma ndị Hausa ha na-etinye asụ oyibo, mana ịma ndị be anyị gụrụ akwụkwọ nnukwu, mana n'oge eteghị aka anyị na-asụ Igbo. Nna ịma na a sịrị na onye hapụ ihe o ji ma mma alụrụ. Ọ bụ na anyị na-eme mmemme Igbo asụghị Igbo, ọ nweghị ebe eji azụ aga. Ndị be anyị ka anyị jụọ nwoke ikorobịa ahụ James Ụja nsoro ya sụọ Igbo, ọ jụbekwa ya isi. Nna ọ gịnị kpatara ya? Ya ihe ikwu dị mma. Ndị niile ndị mbịa ebe a ọ dị ndị emere ndị Yoruba nọ ihe, ma ndị ama ndị Hausa emekwara mba nọkwa ihe, ma ndị oyibo nọ ihe. Ọ ya mere adịla asụ ihe a dị sọ si asụ asụsụ Igbo. Ọ dị ndị ga-anọ ihe agaghị aghọta ihe a na-ekwu. Ọ ya mere ndị be anyị ọ bụ ihe nke a ka anyị na-ekwu na-ebute nsogbu. Ihe anyị na-eme bụ ihe ndị Igbo a sịrị gara nkwọ mmiri ma ya etila mkpu maka ọ nụrụ aha ya ma gawa. Ịbịa ihe ndị Igbo ịma nọọ ihe ndị Igbo ka anyị ga-asụ. Biko nụ ana m ayọ ebe presidenti ndị Igbo Union nye onyeisi ndị Igbo nọ ebe a, anyị na-ayọ ya ka akịkpa mbọ na-ewelite asụsụ na omenala Igbo, maka ụmụaka anyị adịghị anụ Igbo. Nna biko presidenti gwakọla anyị ha ga-eme ihe nke a. Nwanna ebe ikwuru eziokwu, mana na Atlanta anyị nọ, anyị na-ekene nwanne anyị nwaanyị bụ Mrs. Ọhaya nwere Igbo skuul, wee na-ayọ ndị nna na nna biko ha gbaa mbọ kpọọ nwaanyị a na-ewelite asụsụ Igbo ka ụmụaka anyị wee na-ejekwa, ma ndị okenye, maka o nwere ndị okenye n'obodo amaghị asụ asụsụ be anyị. So wee na-ayọ ndị be anyị biko, ma mụnwa ma ndị ọzọ ụmụ ha na-asụ Igbo, mana ana m agba mbọ ka akụziri ụmụaka maka asụsụ Igbo na ha na-ana, mana anyị agba mbọ nwee ike ịrịọ na Chineke anyị dozie obi ndị Igbo. Anyị agba mbọ nwee ndị na-akụzi Igbo kọrịkọlọm ibe anyị bụ n'obe anyị eme. Thank you. nwanne m nwoke ihe ị na-ekwu maka asụsụ Igbo ọ bụ eziokwu, bọcha nsogbu anyị na-enwewo ọ na-ebirie n'ụlọ. Nne na nna kwesịrị ibirie n'ụlọ sụwara nwa ha Igbo mgbe adịghị obere. Ije n'ebe ndị Yoruba na-eme ihe ị gaghị anụ asụsụ ọzọ ma ọ bụ asụsụ Yoruba. Asị ndị Igbo nwere ike ịgbalị bido n'ụlọ, nne na nna sụwara ụmụ ha Igbo. Ụmụ m bịa n'Igbo eji m asụrụ ha Igbo, ma ndị nọ here ma ndị nọ na Naịjirịa adịkwa ka ọbụla sụwara ụmụ ha Igbo. Ọwụ nsogbu donye ndị Igbo. Nna ndewo, anyị nụrụ ihe i kwuru. Biko ka njikwa nwa ikorobịa nke a ka ọ kọwaa, maka na a ga-agba mbọ ka ya bụ nkata na-akpa ghọrọ ngịga. Nna biko kedu ihe ị nwere ike ikwu maka asụsụ Igbo na-ala ala? Ihe na-apụtakwa n'ebe a na-eme mmemme, anyị agaghị na-anụ asụsụ Igbo, ọ bụrụ sọ Bekee ka a na-asụ. Biko bukele ya nkeke, gwa anyị ihe ibi n'obi.
nwanne m nwoke biko ana m ekele gị nke ukwuu maka ajụjụ anyị na-ajụ anyị ebe a maka ọrụ ya wụ otu mmiri si banye n'opi ụgbọghọrị dịka ndị kwuru ekwu kwuru prezidenti ekwugo onye na-achị ndị Igbo ekwugo onye na-eziga ozi ndị Igbo ekwugo onye nke ọzọ wụ ọgọ nwoke wuju akị na nwa bụ ekwugo mana nsogbu anyị nwere si anyị nwa n'aka aka o si na anyị wụ gị ndị anya na ndị ka esoro asụ ha agaghị asụ ha sị ha na-atinyeghị olu oyibo n'ime ya nke aha adịghị mma ọrịa anyị na-ekpu ụmụ anyị isi anyị ga na-asụ Igbo sụọ ya kparakịta m na-etinyeghị olu oyibo n'elu ya. Ọ bụ ihe mere eme maazị ukwu anyanwụ unu anụgo ya a ga na-asụ Igbo kparakata m. Ọnwụ na anyị ga-emenwu nke ahụ ụmụ anyị ga-emenwu ya ka akụziere ụmụaka Igbo akụziere ha ọnwụ ha bata ha ga na-asụzi anyị nwa Igbo. Chukwu gọzie gị omume i mere dị mma. Thank you. Nna biko ekelere m unu dum ka unu si wepụta ohere wee zaa m ajụjụ ịhụ na a sị na okwu ọ na-asa anya adịghị ebi ebi na ndị be anyị sịkwa na ka a na-eme ụkwanụ mmanwụ na tata ụkwanụ ije echewu njelite. Biko ana m ekele unu ọ n'aka unu ka ọ ga-esi na-aga maka ndị be anyị sịrị na achọrọ anya anụ ejebe n'isi ya ọnụ ọwụ isi anụ ahụ. Ekelere m unu ndewo. Biko ndị be anyị ọwụ mụ a bụ Amalinze onye isi anyị onye isi Igbo Nze Agbada na onye agba nyere anyị ohere anyị wee jụọ ya ajụjụ o wee kọwapụta maka mmemme emere taa ya nakwa mmemme asụsụ na mwelite omenala Igbo. Biko atụrụ m n'anya na ihe ga na-aga nke ọma. Ndị be anyị ekele m unu ndewo. Ndị be anyị ebe a ka ụbụbọ anyị na ndị isi ndị otu nzukọ ndị Igbo ya bụ Igbo Union Atlanta kwụsịrị. Aka bụkwa ezigbo nwa odibo unu Amalinze JJ Azị chere na aka kọrọ m na nkeji nke 3 ndewonu.